Ọ bụ oge ịtụ mma ekene nakwa imerụba ikwesị ntụkwasị obi Chineke na Christ the King Parish Omor kansụl ime obodo Enyela n'oge onye ozi ọdịnala ndị Omor Igwe Chris Chidiume gara wee kene Chineke na-abụ otuto maka mmemme ọfala ya gara ọfụma. Emmanuel Chigbata gakwara ya bụ ofufe nro maka ọrụ anyị akụkọ a n'uju. Ọdịnala duru odozi akụ ya, ndị echichi, ndị enyi nakwa ndị ikwu na ibe wee gaa n'ụlọ ụka ikele Chineke maka onye kpuchiri ha ma nye ha ike ha jiri wee manyite ma mesie ya bụ ọfala nke afọ 2023. Ya bụ ọfala bụ nke bidoro n'ụbọchị Tọzdee abalị 34 nke Disemba 2023 site ya na ndị nta akụkọ ịkparịta ụka ma bụrụkwa nke emechara site n'ịchụ aja ekele n'ụbọchị ụka. N'okwu ya ka Igwe Chidiume kelere ụka nakwa ndị obodo Omor maka ịkwado ya na ya bụ mmemme ma kọwaa na ya bụ mmemme gara ọfụma ma chetara ha na ụka bụ olileanya nke dịrị mmadụ. Ya bụ Igwe kwere nkwa ị na-afụ maka mmepe ya bụ obodo ebe ọ kọwara na ọlụgụ ọtụtụ ọlụ dịka ịgbapụ mmiri ma kpọkwue ndị ọ na-achị ka ha nyere ya aka n'ịfụ na ya bụ obodo na-emepe emepe. Na mbụ n'okwuchukwu ka Reverend Father Jude Nebife gwara ya bụ Igwe ka ọ na-enye Chineke oge ya ma jiri akụnụba ya wee na-arụ ọrụ maka ọdịmma mmadụ. Ka a kasịrị ya bụ ụka, Igwe duru ọtụtụ ndị ikwu na ibe nakwa ndị bịara ya bụ mmemme wee laa n'obi ya ebe ọtụtụ bịakwa kelee ya ma bụrụkwa ndị enetere anya nke ọma. Kọmishọna na-afụ maka okpuru ọchịchị nakwa echichi bụ Barrister Tony Collins nwa bụ nwanne nakwa onye isi ụlọọrụ Anambra Broadcasting Service Chidiume onye sonyere na ya bụ mmemme. Site n'Omor, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.